ndebe anyị bịakwanụ ka unu nụrụ nke na-akpọtụ n'alọ ndị Izuọgụ na-akọwa na ndị alọ ndị Izuọgụ ejegokwanụ kpọta ndị ọrụ nchekwaba ndị sekuriti ndị ya echekwaba ndụfa ma chekwabakwana akụ na ụba fa. Unu ya abịakwanụ ka unu nụkwana ife ndị ọrụ nchekwaba anụnwa kwuru ebe anụnwa wee kwuo ka fa ya esikwanụ wee lụ nya bụ ọrụ wee nọrọ ebe a wee na-ada aka na ntị wee na-agwakwanụ ndị nọkwanụ n'obodo fa na ọ bụrụkwa na ebu ndị ọnụno na ọ bụrụ na iso na ndị ntọrị mmadụ na ọ bụrụ na isokwanụ n'obodo adịghị mma na gụ biko na gụ kwakọrọkwa ngwongwo sikwo n'obodo fa wee pụọ na ọ bụrụkwa na ịbụ onye ọbịa wee nọrụ n'obodo fa wee na-eme mkpamkpa na gụ biko na gụ bukọrọkwa ngwongwo ka ị nawa obodo nke gụ na gụ sikwo n'obodo fa ka ị wee pụọrụ fa maka na nya bụ ife na onye lotazikwago na fa unu ma agbanyere unu ife anụnwa ka unu gekwanụ ntị ma nụkwana ife fa kwuru ma nụkwana ayịyọ fa yọrọ ndị mmadụ ma nụkwana ife fa chọrọ ka ndị mmadụ meelụ fa nke bụ na ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị n'oge gara aga na unu mana ndị onno wakporo ndị kọmuniti a na-akpọ ndị ụmụala ọma wee ruo ebe ahụ wee gbagbusie ọtụtụ ndị mmadụ nke bụ na ụmụala ọma anụnwa a na-ekwu maka ya na fa na ndị alọ ndị Izuọgụ gbakwanụrụ ogige nọọ ya bụ maka ya kpatalụ ndị alọ ndị Izuọgụ ji wee gbapụ ọsọ ka fa werukwo n'efifie chụwa ewu ojii bifo chi eji n'ahụfa wee chọbakwanụ ndị nche ndị sekuriti ya abịakwanụ wee nọrụ na befa na-echekwaba ndụfa na akụ na ụba fa ka ndị onno ghara ịmabatakwanụ befa otu mgbọsị wee bịakwa mee ife mee na ụmụala ọma na befa bịa gbawusie ọtụtụ ndị mmadụ na fa achọrọ nya bụ ife na oso n'ife kpatalụfa ji wee kpọta ndị ọrụ nchekwaba anụnwa ka fa bịa chekwabakwa n'obodo fa mma hapụkwanụ unu ka unu gee ife fa kwu maka na fa na-akọwa na fa nọkwanụ na kọmuniti a na-akpọ Obenetiti nke dị n'alọ ndị Izuọgụ. We dey for Obenetiti right now to fix around Izuọgụ in order. We are live and direct in Obenetiti with our armorers and the machineries. So please, around Izuọgụ, we are here to settle around Izuọgụ to restore around Izuọgụ back. It's why we are here. No shaking, nothing that happen. So, men on ground to make things better. Men on ground to make things better. I, Uchenna, is reporting from Anicho Obenetiti around Izuọgụ. So, for you to believe, I'm now in Obenetiti around Izuọgụ. Seeing is believing. To fix Anicho Obenetiti and the around Izuọgụ in general together. So please, if you are listening if you share this video, if you see it, please try to help us so that we can move forward. As a no akwo dibi ụgwọ ọba oke ọhịa ga-abụọ mgbọrọgwụ anyị abịago ebe mezibe nna anyị ka ụmụ achala anyị ha na-abịa nna ha anyị nọ be nna anyị nọ be anyị ha na-abịa nna ha anyị abịagwo awụ na anyị abịagwo no going back. Men on the ground ndị iberibe si be anyị pụọla anyị ka anyị mezie ebe nna anyị ha na-abịa ha ji emezi ebe ha ka anyị nọrọ be anyị mezie unu anụgo n'ife onye isi fa kwuru na ọ bụrụkwa na ịbụ onye ife ọjọọ na gụ buru ngwongwo ka ijebe na vileji ka ị naba n'obodo ka ijebe na kọmuniti ka ị nọrọ ebe a gbusisiba ndị kọmuniti nke na gụ kwakọrọ ngwongwo si na kọmuniti nke fa ka ị pụọrụ fa na fa achọghọzi unu na kọmuniti fa. Ofu onye nọ na kọmentị wee na-asị na ị na-anya kịta anụnwa na alọ ndị Izuọgụ ebe a ndị akịta akwụ kịta anụnwa ama m ebe fa kwụ nọ n'Obenetiti nwanụ ịnị ya achọpụta na ọsọ agbagokwanụ na kọmuniti anụnwa maka na ịya afụgasị shọpụ ndị mmadụ ịya afụ ụlọ ndị mmadụ ịfụkwanụ na ofi etochisigo ebe ahụ iji wee gosi na ndị a na-ekwu maka fa na fa abatagokwa obodo nwa na-abata na ifefa na-achọzi ebu ka fa ya esi wee wabazife ime ọfụma ka ndị mmadụ wee gbafusia amakwa m ife ndị be anyị na-erichata na gbuo. Ofu onye nọ na kọmentị wee na-asị na ọ na-abụ nọọ ndị Imo steeti bụ ebe prezidenti na-achị Naijiria si ka ọ na-abụ nọọ n'Imo steeti bụ ebe onye isi ndị uwe ojii na onye isi ndị amị na sị kedu ife a na-egbusisiri ndị emehọfa nta ndị emehọfa imo ndị ogbenye nọ na vileji wee na-akụ nri na-eri ejidefa na-egbusisi na ife a na-asị na-azọ na ụkwa azọta ya kịta ọ bụ na uru dị ya na ụkwafa na ndị afa na-egbu ya erinya bụ uru ọ bụrụkwanụ na ọghọm ụdị ya na ụkwafa na ndị afa na-egbu ya erikwanụ ya bụ ọghọm na sị kedu ife mmadụ ya eji wee pụta lahụcha ụla tata mba onye Igbo o jide onye Igbo ibe ya wee na-asụ akwụ si na ọnya ji oke rurie na ọnya ji na ife ọma abịaghị ọrịa na nya bụ ife na ọdụ ọkwọ mma ife fụkwa na kọmentị ka m na-akọrọ unu nụkwa na ife onye isi fa na-ekwu ebe a na enwe ka unu ya esi nyelụfe aka gbatalụfe ọsọ enyemaka na unu bịa nyelụfe aka na enyejukwa anụ dibịa afọ ọ baa ime ọfịa wee bụtakwa n'ezigbota mgbọrọgwụ ya eji wee lụrụ ụlọ ọrụ ife nya bụ inu na-akọwa wee bụrụ
na enwe nke ịfụ na ọ bụrụ gọvanọ na-achị Anambra steeti o si na gụsuo ya imi, onye ịma na o so na ndị na-eme ife ọjọọ na gụsuo ya imi, ịmara ebe fa nọ na gụ jee gwafa n'ihi enye aka, ọ bụrụkwanụ na iji ego na gụ sọpọtụ afa na ịmalụ ntụ ihe esi wee sọpọtụ fa ka afụ na ndị na-eme ife anụnwa na fa abata akwọ chụpụ unu na be unu ka unu jezikwa na-akwụ ụgwọ na ebe ọzọ bụrụ tenantị. Mgbe ahụ landlord pụta o were unu na-eme ife sọrọ ya na gụ marụkwa ka ihe esi wee nye aka na gụ nyekwa aka. Ofu onye nọ na kọmentị wee na-asị na nke bụ eziokwu bụ na ọrụ a ndị a na-alụ na ọdụ ọkwa izi na mmadụ iwepụta onwe ya ka o were ndụ ya wee chụọ àjà na nya bụ ife na o dorokwa izi. Unu fụkwa onye nke pụta buru mgbe ahụ si na oso na ndị sekuriti na ndị ife ọjọọ na-alụfa n'obodo fa bifo ịmara ife na-emechie awakpofa na befa wee sụọ fa akwụ. Ọ na-afịa n'ihu akwụkwọ na ọdụ ọkwọ na izi mmadụ iji ndụ ya wee chụalụ ndị obodo na kọmuniti àjà maka unu ya da alahụ ụra fa na-eche nche ka fa fụkwanụ na ife ọjọọ abataghị bịa mee, maọbụ na ndị nwa na-egbusisi ndị mmadụ na fa abataghị jee n'ụlọ ndị mmadụ ma ihe ọkụ gbawusicha ndị mmadụ na-enwe nkwado iyi akwado fa na ka ihe esi sọpọtụ fa ka fa lụkwanụ ya bụ ọrụ ọfụma na gụ biko na gụ kwado fa. Unu nụkwa ka ọ siri onye fu ozi anụnwa na ya gbasaa ya ka ndị alụ ndị izu ọgụ ndị nọ na mba na ndị nọ n'ọfịa ka fa fụ ya bụ ife onyonyo malụkwanụ ka fa ya esi wee kwado fa bụ ndebe fa ka fa wee lụkwanụ ya bụ ọrụ. Ife mfụkwa ka m wetara unu nke mfụ na kọmentị ka m kọọrọ unu udo chikwa.